n'aka onye akọ ya ndị mmụọ na ndị mmadụ ahụ anaghị ihe ezite chukwu ịpụta gị onye esi Chineke mere gị na ihe akọ aka ihe akọ ọkpụ ihe akụkwa n'obi onye ahụ ife ọzọ bụ n'obi ọ ewu mmadụ ịbụ aka dị ọgụ ịbụ obi ọdị ọgụ o wee ebe o bu n'obi so omenala be anyị dịcha mana Baịbụl na anyị kwesịrị iji ụzọ nna nna anyị wee jikwa ife anyị ihe niile dị na omenala nne ga-ebuje na Baịbụl kọmbatịrị polisi na na degharị ya gwazi anyị nọ Jizọs ife Chukwu kwuru na ife Baịbụl kwuru ị na-efu na mmadụ derie agwaghị onye derie omenala ka ọ bụ anyị ma na Constantine compiled the Bible from Rome and anyị ma na nwa afọ ndị Israel nọ na Bible ọdụ nwere onye ndị oru nọ na Baịbụl onye akọtara m ihe mere na Igbo anyị agbado oke ihe bụ anyị na-ekele gị ọka wee na-akọwara ọha na eze ndị mmadụ na-asịkwara ya na onye anyị na-akpọ ebe a bụ okwu dozie Igbo anụ eze ọdọjiri na Nnewi ihe ọ bụla ị na-eme mmemme na Nnewi a ma ọ bụ ife dị iche iche chọrọ ka e gboro gị opi bara uru eze ọdọjiri na Nnewi kpọkọ nnukwu mmadụ oke na nwoke kajara akaja na-eme omenala meruo ya n'isi ọ dịrọ ịkpa nsị ọ dịrọ n'ịgwa aja ọ dịrọ maka na ụfọdụ ndị mmadụ na-akpụta ndị omenala ndị na-agwọ isi na ndị na-akpa ọ bụrụ eziokwu omenala bụ onye na-akwụ m aka ọtọ omenala bụ ihe na-ekwu eziokwu mana ọ nwere ihe nna anyị ọdọjiri ya agwa anyị taa ọ sị na omenala dị na ụzọ dị iche iche ị nwere ike ịkọwara m ụdị ụzọ dị iche iche eji eme anụ maka ama na ndị arụ ala na omenala ma ọ gwere ụka na-aka aka ụka bido na were na z na-akwụ edemede ọnụọgụ ụlọ ụka kpachikọrịcha anya abịaruo n'ife dịkwa ka omenala ọ kpara ụzọ n'atọ mkpuo nke m ihe ekwe ikwuo nke gị mme ekwekwa gwa onye na-ege ntị ikwuo nke gị mme ekwe ekwuo nke m ihe ekwe mana o kwesịrị na ahịa aghọta ya n'ife nzukọ Katọlik ndị na-ekwe elu bịa na ndị otu okpuru otu onye isi Katọlik adịghị ibe ọzọ nwee ibe n'ọnụọ ife ndị a na-ekwu ka ndị a na-ekwu ka ndị a na-ekwu ka ndị a na-ekwu a sịrị na Hausa nwere asụsụ Igbo nwere asụsụ Yoruba nwere asụsụ Kalaba nwekwuru nke ha omenala adị ụzọ na-atọ ọgwụ o nwere ndị bụ ụmụ dibịa ndị alụrụ ala nwee ndị bụ ndị nze ndị kacha anụ sachaa zee bụ isi chi ọzọ nwee ndị bụ ndị abịa njem mmadụ n'ụka mmadụ na ngọ mmụọ ịhụ na ọgba anyị taa nke a na-ekwu ọrụ ka anyị jee ka anyị olu kpatara na ụmụ ọ kpụkwuru sị onye ọrụ ehegharịzina na-eji echọ n'otu ebe jee dị ya fee ka ọ ghara achọ ya afụ ka afụ ndị ya kwe na-akọwa m n'ụlọ ndị bụ ndị dibịa mgbaasị ndị oyi ndị na-akpa ntị maka na onwere ebe ndị na-akọ okwu nwa dibịa ọ na-akọwa ka o si ekechisi ndị mmadụ o juru eju nwaanyị onye dibịa ọbụla amaghana ka esi ekechi nwoke mmadụ nwunye ya na-arịbọrọzi elu akechizi ụmụ ya mmadụ na-emebisi ụmụ nwaanyị enweta ike ime di ha abụrụzie yeye abụrụzie ọga n'ụlọ otu dibịa ahụ ya na-eri nne maka ụmụ nwaanyị na-achọrọ ya na-abịa ọha bụ dibịa ndị akpa ndị na-ama ka esi eme ihe ure kachere ọgwụ ọkịrị mgbanwezi ara ogotigo nwezie ndị bụ dibịa eziokwu ndị bụ nze akara ihe n'elu na nze dum nze na-eme okwu ọbụla apụtasịrị na nwe ndị nchọrọ ịgba afa ka ị na-ahụ nke niile ijikwa eziokwu nwezie ndị nke ụka ahụ bụ ndị nke emere nke mgbe ndị adịghị ọdị na nke ka jee naghị eje ezu apịpị naghị eje naghị eri ṅụọ aṅụọ kwa aka mebizi ife potụrụ onye chọrọ na a na-eme ife ebe a edo ha na nke ahụ ịyatụ ya ife ibe eje ị na-eji ife ya emebi ndị akwa ndị ọjọọ ahụ so nna anyị na-ekwu okwu n'ilu maka na enwere ntị ka ọnụ awọsị na ndị dị eje ndị na-ana n'ọgbọ nke akwa mmiri eju ya ọma nke ya eme ya mkpu nkịta mmiri eju ya maka a na-ehiri na ọ na-akwa agbụrụ anyị na-aga mmechi ọnụ mmiri enwe ha awọ enweghị mbala eziokwu enweghị ndekwa ya o zukwara ya
nọ na nnukwu Igbo mmiri enwe ohu pụtara na enwe ha awọ onwe ndekwa onwe ndị ukwe eziokwu onwe bi ya da n'ebe a nnukwu mmadụ ka ewu ana m ekele gị n'ebe dị iche iche na-ekelekwa gị sị gị gbuoro anyị opi ka opi abịa anyị amụma ka ole ga-eyi adị n'ụbọchị nke na ịkọgode ọhaneze ụkara nwoke dị ụfọdụ ndị dị afọ onye dị ahụ na ha kpọrọ amachi mana lele ka ha si sie ike gba akpọ ọchịkọ ibe ikwuru eziokwu eri dị afọ ole na ya nwekwadị akros 170 na nkwanye ya akros 170 ọ na-eji ọkpa m esi aka mmiri ụmụ olim jegido ruo nkwọ nne ruo gwakpa nna ndị ọbụla ụfọdụ adịghọzi ndị ntarata ụfọdụ adịghọzi onye ukwu akara ọzọ n'ife ide na-eme ife nwere ike igbu mmadụ wee macha na ebe a ife ụzọ ife ụtọ ka mmadụ ya eme wee ma na ebe a n'ọbee nke bụ ihe ma na ebe ị na-eme aha ife dị mma nke bụ ihe ma na ọ dịghọ mma nke ite kwede ekwede jee n'ebe ahụ ọ mapụrụ na ọ bụrụ na aza aha eji akpụ mmadụ ọ ya nwee n'olu nwee n'ugwu nwee n'ọkpa ị na-echezi ịmụ ife imeta bụ iwu ọbụla okwu na-agazie nna anyị ekelechala nwanne m